Why oyozo anakuhu ogokuzi. Why yajano agene na uboso kulono nyamaka. Odia buke jimi, obunyaka jimi kainukona. Why yajama iye ogona magane mane malogo jimi. Odia buke jimi, obunyaka mane malogo jimi. Onya kaye bi oborobu omanu omai kaye galu oborobu kaye na chiku no ne wan pego wai ye cho kaye chaguye oyi we oje mo na keke mo ye mo oyi we ji chaligo kan ne meu e bamo na ko ne mo di ajumo oyi we je mo wa buliwu wa be wo e no do oya na no Ovo nye nebero wa kosezo Makani obro kosezo Kiki yeji Makani produ obaze mande omaze chioke Oye mande na jio yewa Koye me Odi avuga ije babu nish Oye neme Kamo molaye babu ni igu Kamo horebe Oye jawa ibamu kaneme Mbereba mao Ale makuli ya nebemu Oye na agwa ibimo wa malubro munani meko kekimo O kenne kenye binu no bro mu kanne kenye ogana no diu Oye nja agwa ibimo bro no mo melo yobona jobo Oye je mie oko wa male kayo ho ande mani we male no nemiu O di obu kaye ja wa ale wona ya mala mo por la por ni du yuweke Oye na one chabido Dido te neme uchimu Iwe ngwaliju Oye na agwa ikumu wa male Babde kini nuri mbuchi Iye lobo Oye mande jeno wanyo mudu Muno meja ukolobia Echete agadi ishi Oye jebe nubene nebine Echete mudu mudu Iwe mande jeme Wamekato wanya Ukanyamwe Echete ishi Echete keja no wanya no Obodo bayi nechine Kamwane yuno ya nubi Omo fuisie Wamuta mmadụ ọmụọ onye ọzọ ma onye ọbụla edigo ka o si masị onye n'ime eji ebi ụwa bụ mmasị onye anya akọ na-eme na onwe ụdị ọbụka iji gbasaba anyị na ahụ obodo mana nsaba akwụkwọ obi ibe obodo mmiri golie onye na-akụrụ mmiri n'akụkụ mụnye aka nka na ahụ ndị mmadụ mgbe echi onye aka na-agwa azụ ndị oyimu ụwa ọ bụrụ onye tata na-abụ onye echi Oye na agwa ikpobo wa malo obodo mụ na chi na bụrụ chi nwa mbụ oto ite onye ka na agwa obodo mụ mana ihe na akọrọ ebe ahụ na ya mbụ oye na agwa obodo wa mana na-emegodo nta ma enwe ihe na akọrọ ebe ọ nọ wee to ọ dị ihe dị mgbe obodo mụ na-emegodo nta ma enwe nwa agwa na-ekere tarie ọ dị ọkụ oke iji ahụ asamahụgbọ ọgọ chi mere mmadụ na-echie na ka oyibe ji ebi ya na ọbịara onye ọ dị mmadụ n'oche ọdịchi ya ụdị bụ ụka na-agwọ ọgọgwa ma ọ bụ n'ichi onye na-agwọ onye na nke m na nlọwụ ọlọ ka m na-eze n'obodo gbọmmanwụ asamahụ ka m na-emewu oyibe na-eme ihe obodo onye adị oyibe na-agwọ ozigbo mara ma na ọchị mmadụ eji ọnya ọma bịa oyibe ji azụ ọgwụ ka anyị ji ebuli onye egwu ọnwa aka anyị na-ebula na mara ma m n'echi ọzọ n'ime ọ bụ onye aka anyị mara ihe oyibe ji agwa iwọbọ na ọdụ anyị na onye ọ bụ mmemme mmeko na nwanne agwa igwe enye mmadụ onye ọnya ọzọ ọ bụ na ndụ mmadụ bụ ka o si masị onye ọmasị mmadụ ọ dị aka owolojiwu onye o ji ego si na mara amara ọ dị mmadụ na-arụ ọ dị ka ọ na-echie n'aka onye oji mmadụ hụrụ n'ọnya ọ bụ ya bụ emegodo ụta na onye ọ bụ mezie ka o mee ihe okwudere iwe iwere na ntịrị arụ onye ọ bụ enyiri onye hụrụ n'ije were gbere bụ ka onye ọzọ kere onye onye ọmụ ka ọ na-ewe onye na-agwa egbe onye na-agwa mechie o tetụla ibe ji bịa ka anyị nọ ya onye na-agwa egbe na anụ ọnwụ anya rurube na nke ọzọ bụ achọ ụmụaka nwagara onye ji anụ nwaanyị bụ maka nwere akwụkwọ nsọ kpọlie onye enyemaka ụdị ọbụka eji ebi ya ma ọ bụ n'ichi jigile eji ji ata egwu n'uchie ọ na-agwụ mmadụ ka anya mecha ụwa dịga na ji enyi do ede ụgbọ ibe ụgbọ onye obodo n'otu ọ na-anya amalị anya ebe odole mbụ ụdị ọbụka eji azụ ụwa anyị mara ya ụhụ echi ka na-azụ n'echi onye ka a na-akụ ọ na-agịdị na mmereba na-akụ ichibu n'aka ọ ibe eji eme ya
ukohozuta ena mana mere mmadụ dike n'olichenye onye na-eme obodo anyị ebe mmụọ ibe nke na-atara mmadụ na ahụ ka anyị na-ata n'ibe mụ gburugburu na onwere na-abalị dị mmadụ mgbe n'echi onye na-agwa ibe m obodo na ahụ ka na-ata onye na-agwa igbo ndị obodo na ahụ ka na-ata dị mmadụ n'ama onye na-eme igbo ka na-egoli ibe njeje ebe ka n'ugwu onye na-ehu ọnụ mgbe ụdịchi bụ ji eme ka na-egoli onye ji bie na ndụ nwale ịgba mmanwụ ibe bụ ibu obodo mmanwụ na-eche sọmọ mọrọ ewu na ibu na ọhụrụ maka nne na sọmọ ebere mmadụ onye na-eme ya golgolgolgol gba mmanwụ onye o ji ju ọbọ anyị na-eme ọbọ ezochasị ede mbe gidigidi n'ebe onye ji ime ya gburugburu na iwe ga-esi ka ime bụ ka abịa na abịa ubi ya chịla aka gị nwee na onye aka chọrọ ka ya kwenye aka na mụrụ tụgharị onye iwe chọrọ mmewe bụ ka ya kwenye aka ji na-abịa ubi masị emeri onye dị mmadụ ka bịara ubi nkịtị onye aka chọrọ ka ime ihe ubi nkịtị onye iwe ga-esi ka ya kwuo ya ka ya kwenye aka ibe ka ego mmadụ na onye iwe ga-echọ ka ya mgbe iwe ya nwere wee lụọ ọrụ ekwunyela osi n'ubi mgbe gburugburu onwere onye emeri n'ubi wee mgbarị onye aka anyị chọrọ ka mmenye n'ubi anyị na-eme ka anyị na-egwuli uche ahụ asị marụgo oyiwe na-agwa igbo n'obi na-arụ ọrụ ọdịne mmadụ ka ọ na-echa abụ ọda ya oyiwe ji ama ọnịcha ka ọ gbulie na nne na abụ ọdaba na omechi oyiwe ji egwa igbo ka anyị na-ebiligo bụ na mmanụ obi ji enwe ọgwụ ghara oyiwe ji azụ ndị mmadụ gbụrụgbụ na ahịa ọnwa anya ji o nwetara ojigbo oyiwe na-agwa igbo gbụrụgbụ ọ dịka ọ na-atọ ndị oli onye ka anyị esi ka nkene gbụrụgbụ ka nkene ji gbo n'elu enyi gbụrụgbụ na anyị gara ụlọ ebe mmadụ nwere ego ya emeghe onye aka anyị esi ka nkene gbụrụgbụ ọ bụrụ na ike dị enwe ebe ọ chọrọ ka a lie n'oisi oyiwe ọ ji alị ahụ na gbụrụgbụ na ọ mụrụ anya ebe ọ ya letabe ọnọdụ ebe ọ pụla ọbụla oyiwe ji egwe gbochi ahụ si je ọkụkụ alawala onwụla ọ bụta eriri ogoju dị aka ọdụ bụ ka eji eme ya ma ọ bụ n'echi o nwere m ka nke ndị mmadụ ka anyị n'okpili onye anyị na-agwa bụ ụwa ka na-eme egwu nna bụrụ chi oke gbuo obodo banye onye aka ji ebi ndụ mụ onye aka na gwa na gbara ma ha tụjuo igbo mgbara ịgba mbụ na-eti ka mbụ onye na-agwa ibe mụ ma lụrụ gị die nwere onye aka na-eme mgbe ọ bụ na-eji onye aka ji ebi ndụ mụmụwa jụọ egwu na-agụ ihe ka na-agụrụtụwo n'aka na ma agụ iru anyị nye onye ibe nji agụrụ mme egwu ma ọ gịnị na-achị wutere m ka ngwasị mme ibe onye ibe nji ama ndagịrị ka na-agụ na mkpụrụ mama na-agwa ibe na-agwa igbo agwa anyị m agwa mmemme mụ obodo mụ dị kọlọbi ego na-atọ ụtọ maka ndị mana otie mgbe ire dị ahụ ọ na-agwa onye ọbụla ka ọ ji isi eze n'ogbe ma agwa ochie onye ji eze okpokpo n'ogbe oyibo anyị na-eme mbụ ka anyị ka na-eme ụwa na-ebiri mmerịgba mbọ na-akụrụ ibe mụọ ebe onye aka m ose taa nele mma obodo mụ na owu gwara iwu bụ onye mụ onye aka na-ebe ọdịnya akwa ya n'osi onye aka na-agwa igbo agwa na-emere ibe gwara iwu bụ a na-esi n'ogwu onye ibe gwara iwu bụ a na-esi na-abịa ibe nji abịa ka nkata obodo mụ na ibe nji ama nkata ncheta egwu onye aka na-agwa ndị mmadụ ma bụ n'ichu obodo mụ na aka na m egwu ụdị iwu ebe teka itere mbụ obodo nna m n'ụlọ ose na ọkọrịa oyibe nyọrọ mkpụkpọ iwu ka ọ mee ibe na-egwe ya wawali oyibe gwara iwu bụ iwu gwa gị bụ ji ma ọja ndị ka ọ nata na onye bikala azụ ma anya merịa ma azụ ọ bụ adakwa na ibu n'aka ya oyibe na-egwe obodo mụ ya mebe m obodo mụ na aga bụ iwu ga-azụ wosi obodo mụ ma ogbu oge ndị obodo mụ azụ ana ibu n'ọgbụ ya onye ji ọkụ mmebe ogbute azụ ọmịa obodo mụ ama ibe onwewa rụ ọzọ onye ka ngwala ike na agụlọ ibe kpọrọ aji ọyara na-ataba na ego bụ erigo nne oyibe ji ihwe mgbe obodo mụ na ego rie nna ibe nkwe ma ibe nkọ
oyiwe na-agwa ibe m obodo enwe ego ibe nre na ịkakịa oyiwe gwara ndị obodo nna m oyiwe na-agwa igbo ụwa male na-aga ebubo Dangote oyiwe jiri gwa igbo ndị obodo na ndị mmadụ nwere ka o si wee mee oyiwe na-agwa gị gburugburu obekwe onye ka o ji nata na ibe mba na-agwa ndị mmadụ onye mmemme ibe nkwe nọ na-eme oyiwe na-agwa igbo ụwa male ịgba ka na-etere ndị mmadụ na ma oyiwe na-akwụ lele ụkpụrụ na-akwụrụ ụwa n'osi onye ka na-akwụ ọzọ oyiwe na-agwa igbo ka aka na-eme iwe ọbara ozo ndị mmadụ iwu mebe hụ ụbọ na-ese gị mara amarị oyiwe ma ọ gwara gị nwa obodo mbụ na ego gị gbawagọla iwe ji agbalị ahụ ụwa na-esi ego onye na-agwa igbo ụwa mmalị ego bụ ịgba ihwe mịba na ihwe onye aka ji ihwe na ọ na-eme oyiwe na-agwa igbo mgbe obodo m ka bụla anya mebe ka nka na obodo nwere abụ ji eje ugbo obodo m ka ji ana ugbo ma nga lụọ oyiwe na-agwa gị ụbọchị bụ na ego chi duo maọbụ na ya obodo m chidoolulu ka izi n'igbo obodo mụ na nke ọ bụ dị n'ime mmiri ama igbo mụlaja awụsịza mmiri ma alụ ọzọ na ya ụlọ nke izi mgbe obodo m owu lita mgbe obodo m mmiri n'ime mmiri onye aka anyị ije lebata obodo m ibe dịrị ọdọkara ahụọba nke ọ na-ewu ewu obodo m osi na ya ahụ ya gị ibe welụlụgara onye aka anyị ewe ya na mba agwa m igbo ikolobịa ego na-atọ igbo ụtọ mana otie mebedi ahụ enachi ido ya azọ ọzi ya na anya zọbụ na ndị mmadụ na-agbabụ a na-agbabụ onye na-achị ido ya agbabụ isi oyibe njụlụkwa wekiri na ụdị abụọ ka amara anya nwa abụọ ya azọ na anị anya azọ obodo mgba mma ibe ọgbabụla ọbụ ka anya anya lụọ ibe na-agwa igbo onye zuo mee onye zuo dị mbọ oje mgbọ nata gwuo oyibe ji agwa igbo ome ma na arụ ndị mmadụ onwere ebe akụli akụ ọ nwere ebe akụli ego obodo mgbe ego na-epu epu ka ọgbụ oyibe ji agwa igbo amale oyibe na-agwa igbo mana amara ebe ọgbụ pụrụ mbụ obodo mụ na ọgwa na-akọripue onye ka na-agwa igbo maọbụ n'eji sọmụ amara ebe ọ bụpụrụ ma obodo mụ na ọmụgara gwara na ọgbụ ka na-ebulili ụdị bụ ka eji eme ihe mkpahụ n'eji anyị ma akọrịa ndị obodo na mgbọrọgwụ na-akụ uche emu ibe ngwali jiwo ọ mere gbanwe aka na akụrụ obodo mụ na-ama ịgba mma aka na ama akụ ya maọbụ n'eji ụwa nlegasi na oyibe ji ime ama m igbo ọgụ na-apụ arabe n'ime ibe nwanne ngezi nwobe ka ajụrụ ma bịala ajụjụ ọkọkọrọ belibe ọrụ nwanne ngezi ọ na-be enwe ego m ibe ọ ga-abanye n'ime ibe nwanne ibe ji enwego m ibe ọgụ bibe ọ ga-atụọliziwa ụjọ akụ enwebọ dị onye ji enwego ụmụaka echi na nwanne na ibe ji agụ egbo nne nna m ọgọbụ maka echi ọ mekeli nwobe ọ pụta ji bọlọta onye melie ibe ji akwalele ka nka na akụrebe aka na atụọlebe uche ka ọ dị mma mmikpo ya ke na-eme ndịba ibe na-agwa igbo mgbe kpọrọ ụwa atụọlịa ntụọliwere uche oyibe ji ijọ nịcha ka ha nje aka m ibe ji agwa igbo na aka na ma atụọlị aka na ma atụọlebe uche oyibe mmụọ na-agwa obodo anyị ụba ndị isi nwe ọja dị n'ime China na-aba na abelanya ka aba na-abagwu ma igbo amarọ ndị igbo na nretirie oyibe na-agwa igbo ndị obodo anyị n'ime aba na-arụ n'ọnọdụle ma alụzi alụkpọnye ka aba na-eme nye ka China na-eme n'ọnọdụle bụrụ mana nke ndị China na ndị bere gwere ekwe ụdị bụ ka eji eme ya ma ọ bụ ndị echi ọgwa ka na-etili ibe mụ mmerịgba na-agwụ dị chim n'aka oyibe na-agwa obodo ndị nna m egwu ka na-agwụ ụwa tụjụ ụgbọ n'ọdụ oyibe na-agwa igbo egwu bụ ọgbụ onwere na ego mmadụ na-eme nze na anụ oyibe ji ịgwa igbo nke obodo anyị oyibe ji ite olele nke anyị na-emewu oyibe ji ịgwa igbo mmadụ na-emeta ibe nja aka akababụ n'echi oyibe ga-ebu mere ka ji ruo n'aka na-agwa igbo oyibe ji nwa gị ebu ntakịrị na agwara m oge egwu nwee itezi aka m ibe m obodo m oyibe ma ọ gwara gị egwu ọja na obodo m na aga egwu ka gwalụ o nwere ego nyere gị ebu na-enye mgbe m ntakịrị ka m masịrị anyị nwe ọja dị oyibe oyibe gwara nwanne Nnamdị na n'aka tụkụ itiere m ibe oyibe ji nwa ọja dakịrị na mana amara m na ibe dị na-abịa ya onye aka mgbara aka ntụ onye gwa nwere ego si anya anya denye mgbe m nwere aka tụba anya na nkịtị mgbe m gwa anya ka otiele eji agba ibe onye aka gwara anyị ọja dị nwere 100 etiele eji agba sọ m nweli
donya menye tegenyeshi ose mu weli mu wata nazo onya ka na agwa ibe mu onya ka igbo gboro mu ni ba wali zezo ne ma de ngwa de ma de ma mali onya ka na akọ oboro na mbelegba aka na makoli abi ibe mu onya ba gwale mu oboro de na mu na ne ma de na me mu ka nwa nka na agwa egwu na agwuli ibe mu onya ka na agwa mu oboro na ma buka te egwu ebere ba wo ji bo nya ba wata ka to mwete oboro ma mi bu ti mi ba wore go nyele nya denye obu ochi aka ogi nya nya na nkete maka ni no bu ko na eme o ma gi no bu mu oboro mu egwu wo di ko bu ndo oboro mu amare no bu ri di ka ibe sale sale oye na agwa igbo ndo oboro mu e wala agwa ge hu nu ji oboro mu agwa yo mi be ye mi se mi be we oye na agwa oboro ma amare bakala bu lozu oboro mu na bakala bu ya wa roka amu ma de be nye tibo onya ka na ebele igbo eme gba nishi o de bu ka ge yo ni cha mi be so ni cha na so ne so mu ne ma de azu ma be wa be ikala bi re ji igbo igbo ne na mo oye be ne na be wa wase oboro mu no nye gba mbo ko de ki be adi ki be de buta hwa onye ka na agwa oboro ma di ki be bu no fu so oboro chi me hwe an ki be ka no do me ba di ki be wa hwa adi ki be ma di ho to go adi ki be bu no fu so ku onye be ji na ma be mu na ka oboro mu na ni ma me ma bu ni onye ka na akro le na ma ani ma ko le me be ma ko onye ka na akro wa tu jo no do o ka ho na o mo ke mo na bu dika je kale sabur monya kan na gula na fara babri yiban na gulu bobolo pae kan na hwane mane nama o yiban na gwa mi bo male ko be go kai kan me mama ba tu do bo ke chugo kan na kon ne mane na ko uri mama ba tu uri milego odo mili yiban na bobolo mona me ba si ni bunu hudu mili o yiban je gwa ibo awan na nya na bo me be we o yiban ja ma be mo na kan na bobolo mona kan na ma gwa mi be muli oye wa gwale mu obodo na mo na gwale mo chi lozuo o ntakere mo ma lo chi lozuo na abia na okwane na ro nja be ego buru be chi ni buye mu weli oworo mu ka okwane ko ro limish onye obele no bu ka ma na obe na ma ma ne ma chi hoderu oworo mu na jire mi be to nyo mo ma cha cha obodo ibe ji igwe ne late odogu ha bo ela late wa bo to olela wa toli jauja olu modo lati odogwo obele shul ala lati wa bo obele chigu bauna o ireji igbo ni gbo wa ma ka mara ije wa go ka nka na etinye ugo ka na toluja ndagele na ma ni gbo ya ga mo na ko ni bahi ibe nja ko le ka nka na me aka na ma tolura ba uje o ni ta mi gbo abu oto imole ibe ja gbo na aka le mo no ya aka na agwa baba ya ni o ibe ji gbo ni gbo asabula agwa koro gbo ne muru ibe ja gbo mo gboro mo ayi kana no ayi wura wo ne yi no no dia nza kana ebe to nya nya ko na ebe no no nwi o ibe na agwa igbo mo gboro bai ani me ti egwu mo nishi o ibe na agwa igbo wa male before kila to legede no gboro mo ga enwe gede gede acha ma onye obu no gbara ụzọ bịa onye na-egede tụ ụlọ egede lie onye ka nna agwa ikpu mana na okele na-eli na egede na nkịtị onye okele iji eli egede bụ nne na ọ gwara enwe egede egede achago ọbịa zabịa ọdịdị mmadụ ka ọ na-agbagbu ya gbagbu onye ebe ji egwu igbo ọdịdị mmadụ ka ọ dị na mgbagbu ụwa n'ebe ịgara na egwu ka na-agwụ egwu na-agwụrụ chi oke nwụdị m n'aka ọ dị m n'aka nli onye ebe na-eme ka na-eme onye ebe ji eme ka na-eme onye m ọsọ ndị na-alụ ọrụ agụ ụmụ ọgụ na goredia bulie no shege ma ya kana nyanya na no nenu kana na no no dia o de obu ke je mi ambo abibe o de ju na ko ibe na agwa ibu boboro mo ewu de do lo la cha obie o nya ka na agwa ibu ma le wo no de lu wole go je lu tere o ibe na agwa ibu de boro ba yi na na kerike na nkete o bora no ka do boro mo boro ko si so do boro mo ko si so onya ozo o nya ka na agwa o bili na ko mbere banji oboro igba mo kan neti o e go na go ila ka ko na ma na go le ma de bo ni onya ka na ahwale ji duwa na dieta ibe na ahwale ge bo mbo o ibe ko lo ge bu o le ko le na ma o ti mi be uhwe no na me o ibe ji go dicha o wa che di golu ka male oge nteje ya hosi o ibe na agwa igbo
nne nna m ọ teje n'azụ ọdịcha n'azụ oyibe na-agwa ọbụla malị na adị azụrụ azụ obodo mụ na onwele na izu ghọta oyibe ji ije igbo oke ọgbaluo obodo mụ na ọ na obodo nta na bụ ọnata nta jebili ije mmebe ọ na anụ ọbụrụ onye akọ ya achụrụ ya oyibe ji eje igbo oke ọda ya n'ahịa ọdanya na ọda mmadụ ọdanya lechi ukie ụdị bụ ka eji eme ya ụwa biri na anụ mmadụ ụwa na-egoli oyibe na-agwa igbo bụ amalị na ime ka ebe agbụrụ ya bụ mmemme masị oyibe na-agwa igbo bulie n'uche ma n'echi ọnịcha na-eti kpụrụ m ụka na-ahwarị alụsị oyibe ji ime nke bụ ka mmemme mmemme ihe na-eme obodo m na ego na-ahwarị mmemme gboo iwe na-eke nọ ka abụ njọ na onye mụrụ mmegbu onye ka anya aka aka ji etogogo gbabụ n'echi ụdị abụ ka eji emewu oyibe ji ekwe abalị ka ọ na-akpa ya n'anya ịgba ụmụ ọcha masị ejigo ka ọ na-ejibu oyibe na-agwa igbo n'ụbọchị atụgo ibe na-eme ka na-eme onye ụzọ na igba na-eme gbanwe ka na-akụrụ obodo na-ama ma ọ bụ n'echi a na-eme akụrụ ndị obodo mkpụrụ ji onye mkpụrụ na-atụ ibe na ahụrụ ya n'anya mgbe agwa m igbo ekele mụ ma igbo gburu mụ onye agba mbọ be m obodo m ọtọ n'ogbe abịntị igbo bụrụ ya oyibe na-agwa igbo na mmiri obodo m na mmiri na-ebe oru ndị obodo m nwere ebe ọ na-erunye m ibe na ụda oyibe na-agwa igbo ha marị osi na mmiri ma ebe m nwere ibe na-enye mmiri onye abara oyibe na-agwa igbo ma ha marị ọ bụrụ na mmiri ọgba mkpụrụ na nri ebe na ọ na-ala opu ome oyibe na-agwa igbo ha marị na obere ego na-ebute nsogbu wepụ a na-esi nwa ọjarị na anụ nọ na agba eje izu ọnụ karịa a na-awa na agbọ mmebe na ịtọ ọ bụ ego na-ebute nsogbu ọnụgwụ ego bata obodo mụ na-eji alụ mgbe obodo m nwa be na ọ ga-agbasa n'agha obodo mụ na-akpata alụ ego oyibo ndị mmadụ awụnyala ego girigiri ọ na-egadịrị aka bụ ụtụ mmadụ nwee barị mgbanala ma ka na iwo na-ewe na-egadịrị ya n'aka ụbọnya mme mkpa ahụsịba bịa onye ka nna agwa obodo mụ na ego na mkpụrụ mụ ego na abụọ bata obodo mụ ibe dị n'ọbụ na adị mma ibe vera mmewu oyibe na-agwa igbo ụba ha mali owe onye nwe ego ibe ụna obodo mụ na onye ọbụ na-adala oke nke onye ka eji emie ọbụnechi na ego onwe onye na-ezo ndị mmadụ ka walie obodo mụ na elikele mme bụ ahụ ya n'anya onye ga-ezozi mkpa mgbe obodo m ka o ji abụọ onye abụọ njọ akụzụlụ mkpa na abụọ njọ adịrị ma ka na ibe mụlịa ka na-eme oyibe ji ịgwa igbo ha mali njakịrị mmasịrị mgbe obodo m chido agwa lọ ka mmadụ njakịrị n'ama bụ onye asa ego na-ekele ụwa ncha chido ụbọchị ka m na-agwa ndị mmadụ ego na-enye n'aka obodo m oyibe na-ajụ igbo gbụbalị onye ka jụrụ chi elu na-abịa ọcha bịa n'igbo ụmụ agwa lọ ka jụrụ asa n'ọnụ ajụjụ otu bụrụ afa 100 ka ọcha m n'anya ka ahụ ya ndị mmadụ ka ahụ na ọ na-eme ọtamụ 50 na mbụ n'aka m were m nsị ozugbo ọyịbụ ọzọ ewu na ọka were ọzọ nya ya eme obegbu obere eme ibe onye mụ igbo ọzọ mgbe ahụ ya na mbụ onye aka ji eme omebe mgbe akwụsị ajụ onye ka nna agwa obodo mụ asa nna adị igbo ya oyibe na-ajụ asa ka na-ajụrụ ebe agụsịa nwa obe ọna-egboli oyibe na-ajụ ya bụ ka ọma ma onwere ebe ọ na-eme oyibe mmalị njakịrị mmebe n'ama ahịa na-agwa ka ji godogwu oyibe mmanwụ asị m ibe mere mmanwụ ibe mere m ihe mere ndị na-etilibi onye ka nna agwa ma chi wuli elu ka onye ọzọ nwere nke na-ata ahụ aligo uche mụ ka na-emewu ọdị ọ bụ ụkọ ji adị echi ngoli na-ehu echi na ịma mmiri mbe na nwa